Hello, ladies and gentlemen, it's me, Zeruas Comedy. Today, like, we have this challenge. Anybody who win the challenge is going home with sum of 5,000. Let us watch and see who is going to win. Ebidogo. Ị nwere bụ na batịrị na onye ga-ewin? Ihe elu arịghị ụwa bụ eshebo tupu Bịa mba, achọ m okwu ahụ. Mmadụ ekwuzila okwu. Everybody in this country is illiterate. Chidi, ọ na-eme gị ahụ. Hey! Which one are you smoking? Jesus. You are illiterate. Kedu onye kpọta gị ebe a? Jesus. Person. Simple na Igbo na-adị mma cut and join. I speak Igbo and speak English. So if this one no help, make this one help. Na wow. Are you sure? Salaman kalabum, likalekeba, Hey! buntim, Jizọs! Ọ bụrụ nke gị, ọ bụrụ nke gị. tepim, tum tum piam, sankoton kotom, makankadum, terentorontom. Thank you. Hey! What you Onye ebe dị ya? Everybody in this country is illiterate. Hey! Onye a na-apụ ala. Hey! Which one are you smoking? Jesus. Ka o chukwu adịka sharp. Ka o rere mmiri United die. Kedu onye kpọta gị ebe a? Jesus. Hey! Hey! I speak Igbo and speak English. So if this one no help, make this one help. Hey! Na wow. Are you sure? Salaman kalabum, Mmadụ nwekwara nke ibe ya. likalekeba, bum buntim, mankaladum, setentepim, tum tum piam, Isiri kotom, makankadum, Hey! terentorontom. Thank you. Ihe a bụrụ aka ụzọ. Onye ebe dị ya? Everybody in this country is illiterate. Jizọs! Which one are you smoking? Hey! Jesus. United nke a bụrụ ebe elu. You are illiterate. Atapụka n'ihe ahụ. Kedu onye kpọta gị? Atapụ n'ihe ahụ. Person. Simple na Igbo na-adị mma cut and join. I speak Igbo and Hey! Unu atọ ezigbo nke a na-eri. Make this one help. Jesus. Na wow. Ezigbo n'okwu Igbo. Are you sure? Salaman kalabum, Hey! likalekeba, bum buntim, mankaladum, setentepim, Ha, nna eh, piam, sankoton kotom, makankadum, terentorontom. Thank Ọmọ you. akọ́yọ̀ Ìbàdàn ọmọ Onye ebe dị ya? nna. Everybody in this country is illiterate. Ofu ka ofu ofu ka ihe. Which one are you smoking? Jesus. Mba gawa hapụ ndị dara ada, hapụ ndị dara ada. You are illiterate. Ofu ofu ka a na-ewu. Kedu onye kpọta gị ebe a? Jesus. Person. Simple na Igbo na-adị mma cut and join. I Ọ speak bụrụ nke gị, ọ bụrụ nke. So if this one no help, make this one help. Jesus. Na wow. Chọbazi nke gị. Are you sure? Salaman kalabum, Ezigbo ya mụ. likalekeba, bum Ezigbo buntim, esi gị ọkụ. mankaladum, setentepim, tum tum piam, sankoton kotom, makankadum, Ka ezigbo esi gị ọgwụ. Thank you. Mba, ka ezigbo esi gị ọgwụ. Onye ebe dị ya? Hey! Everybody in this country is illiterate. Ezigbo. Onye a na-emego onye na-afụ ụzọ. Ọ dịka iti gị ọgwụ daa. Jesus. You are illiterate. Ee, United. United. Ọ dị afụ ụzọ. O nwere ụzọ ọ na-afụ. Mma cut and join. I speak Igbo and O speak ji uche n'ihe a. So if this one no help, make this one help. Jesus. Na What's up? wow. What you got on now? Onye ebe dị ya? Ọ bụrụ nke gị, ọ bụrụ nke gị, ọ bụrụ Illiterate. Onye a na-apụ ala. Which one are you smoking? Jesus. You are illiterate. Kedu onye kpọta gị ebe a? Jesus. Person. Ei, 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 ei. Join. I speak Igbo and speak English. So if this one no help, make this one help. Jesus. Ọba uru. Are you sure? Salamankala boom, lekalekeba, boom boom tim, mankala dum, Hey, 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 hey. sankotom mankala dum, Otu akara ka a na-agba. Thank you. What's going on now? Onye ebe dị ya. Bịa, bịa ụlọ ekwu, ụlọ ekwu n'okwu. Onye a na-ahụ. O win go, o win go, Okay. Jesus. o win go. Ụlọ ịta, ịtara ahịrị be ahụ. Ịtara ahịrị, ịtara ahịrị. Gụwere, gụwere ga. I speak Igbo and speak English. 5, o win go. Make this one help. Jesus. Now wow.